Hey, alele, alele, alele elugbukwanụ m o. Ka m na-wee mee kọl a obi ekwelọ m mana anụmanụ ụmụ nwanne anyị nwoke anara ana ife ihe dị mma ili daisi metalụ fe ebele anụmanụ nwoke be anyị bịa mụ na ya na-abụ nọ yezi ọ bụ iyom ego m na ọ chọọ isendị nwunye godi 120 ka o sendị elu onye nwa na Naijiria ọkwara ma ọnwụ ya ka nwunye ka ọ wọseva anụmanụ nke a bụ iyom ego nsị a ma ejiro na-ayom ego kedu ị n'obodo eme ị nwere ọrụ ị na-arụ o nwere ihe ị na-eme ị nọ 62 years bịa ọ dede ka a na-akpị ya iyom ego ka isendị emesịa ka ị balansị ya m ebe m na-ele ahịa ya site nsị a ma enwere kọbọ so ebe a ka m na dede a nọ nwoke be anya wee kpọọ ya na fon nwoke be anyị nọ na mkpọrọ atụ mkpọrọ 10 years wee kpọsịa ya na fon o je visit dede a je visit on Friday wee na-asịsị ya biko this Monday ya kaba arụ ka ọ chọọla ya lọya n'ike agwụgị mafe achọzi ka ọ nwụọ ebe a n'ike agwụgo niile dat na ebe a agwụgị ike nọfe achọzi ka ọ nwụọ na o nweta information that n'inogodo ebe atụgo nga already na atụgodo ya nga na ị nwere ike inweta ezigbo lọya na ịka ya apụta si biko si chọba anya ya lọya wee jụbazie anụmanụ nke a dede a kedu ihe mezie na o wesị m na nwoke a kịta na ya sokwa wee jee alụmdi na nwaanyị ya na alụmdi na nwaanyị ya na Limpopo na o so wee jie nsị anyị so wee na-eji idiri ya gị nwa na onwe gị bụ ede na-adụkwa ụmụ nwoke a ndụmọdụ si ha na ịnụ nwaanyị obodo anara resọtụ kuti nọfahayesọbụbatin ha si ngwa ijewe maka akpịrị ka ijejelie nwụọ ka iji tolu na-akwụnyere ha ije na aja anụ di na nwunye nwaanyị obodo after everything gị na-emezi nsị ka mbụ unu jere ọkọwazialụ m akọ si na onye ejego ogbo n'osogo mmadụ ise jeje nọ nwaanyị obodo and na mmadụ ise akịta na nwunye ha nọzi na onye nke akịta na ha kwakụrụ ebe a wee jebe Limpopo jeje nụọ ya na this girl aje nụọ ya na ọ zụrụ ya n'akwụkwọ na ọ bụ dọkịta na even ọ na-alụ n'ebe ọ na-alụ ọrụ na da siti anụnwa nọkịta na hospital ebe ọ na-alụ ọrụ na ụmụ ebe a na ọ na-ejekwa ebe eje afịa na ọ zụrụ ya n'akwụkwọ bụrụ dọkịta nwaanyị o je nụọ onye anọ n'ụlọ mkpọrọ na zụrụ mmadụ n'obodo ọbụrụ dọkịta ojeje mesị eje nụọ ya and ọ sị na mgbe o jeje nụọ ya na nwa ụmụ nwanne dị gel ụmụ nwanne nwoke na-asị ya na-asị dị nwanne ha nwaanyị ya anụ na onye be anyị na ọnụ onye be anyị na ya egbu ya bụ na fanwa bụ ife a ya egbu nyanwa bụ nke nwaanyị ọbọdụ igbu di ya na fanwa bụ ife a bụ nke nwoke ya egbu nyanwa bụ nke nwaanyị ma ọ kachi ntị jeje onye be anyị mana achọpụtara na ihe daledi ji si ọnwụ n'ọ dis guy bụ na ọ zụchagoro ya na akwa like ka ọ nụzie anya for pitines enye tasigoro ya afọ ka ha nụzie mụọ nwa so wee jeje nụọ ya na Limpopo a sị na inweta ebe ha jekwara moto mebikata n'ụzọ dọsụ karị bikos ime vileji ha adịrị matụ onwedị vileji anyị eji wee matụ ya na Naijiria wee jee nụsịa anya spendisi ego niile spendịrị ebe a mesie niile a wee dunata anụmanụ si na ihe anụmanụ a bi wuti nwoke a na-abụ only 5 months and 2 weeks ka anyị na-abụ bi n'ụlọ asị di na nwunye ọsị ya na ya anụchago in fact na ọ bụrụ na ha ya anụ ka ya nwa biri side ebe o esi biri iche wee na-eje ọrụ ya na ọkọ na concentrate n'ọrụ ya and again ịmagoro asị dọkịta ọ bụ na ya enwero time ọbịakwa dọna ọ na-esi nwoke nri na-eme nke a na-eme nke a na ya chọrọ inwe time for ọrụ ya na ya ebiso ọ bụrụ na ọ tret na ụmụnne ya na-emie si ya na a gwara ya na ya egbue ma ọnụ nwaanyị nwoke anụnwa still o mebie ego nwoke ọbịakwuo nụọ di na nwunye ya mebisie na ego o ji spend ya n'ibekwa still rapụkwa nwoke a still ọzụkwa ya n'akwụkwọ ihe niile ama ihe niile anọ kọpụzi isi nwoke a na-azị alụ ọrụ nwoke bụ telọ ezigbote telọ amaala afịa n'obodo a bụ ọ na-akwa akwa ncha ọ na-akwa ntụfere n'akwa so anụmanụ nwunye ya eji nụsịa eji ajewegoro onwe ya sizi ebe o bizi na-ejere onwe ya ọrụ jos o mezi ọ bịarụta ọ sị na ọ na-abịa maybe once in a while ka ọ na-abịa afụzi di ya ahụ so dida na-akọzi m akọsị m then all these things na-enyezi this guy nsogbu nke bụzi na this guy ebe ọ nọzi na-akwara onwe ya akwa emebugo m ife onyonyo ebe a emebugo m ife onyonyo ebe ife melụ the guy ji baa n'ime na-akwazi akwa nwaanyị obodo ọ na-akwakwa mara ma plan wuti nwunye ya ahụ wuti nwaanyị obodo nwatakịrị ọ na-akwala akwa adịkọ nke ọka dị under age ka ọ gị na amarụ m asị o wee dakpo nwa a n'ime shop ebe ọ na-akwa akwa menye ihe ndakpo ọkwa ihe ndakpo ka o ji baa n'ime dede na-agwazi na actually na ọ bụrụ na ọ dịzi ike na ife a bụ lil na ife this guy mee na ihe ọ ya anọ bụ 25 years
ka ọ ya nọ n'ime beduto na ha achọpụtago na ọbụrụ ọla enyezie 10 years nsị ebe achọpụta na ọbụrụ ọla na ọbụrụ ọla na ha emezigo their findings investigation fụ na ọbụrụ ọla na ihe accusation ka eme this guy why na ha lapụzi this guy ka ife ihe ndị obodo na-eme ewelu this guy tii n'ime tụzie anya nga ezigbo nga ọbọzọ nke to n'ọnọ ndị trial atụgo nga 10 years na ọ bụrụ na ọ dịrị ịwa na eziokwu na ihe okwu o mebuturu na 25 years ma kịta na eze 10 years so nwatakịrị a ọ na-emecha akwa si na ọ bịa na-emecha akwa ya akwa ọkwara ya na-eyie mebi odogwu wee kwụrụnụ ịmanụ nwoke mmadụ ọkwa nwunye ya lapụgo na-ejewalụ nwaanyị ọsụsị n'afọ bụzi dọkịta ụmụ nwoke Igbo kwesịrị ibiri ibi ka na-eme ha o nwere ike ịgba ha na anị nọ iwe nnọọ ụtarị na-anyụchasị ha anya ọkwa ịpịachasị onye ụtarị pịapịa my god zụsịa nwa a na-akwụkwọ bụrụ dọkịta jekwa nụọ ya anọda money spend kwa nnukwu ya nụ couple with nke o jikwazi ya n'akwụkwọ kịta onwezi nke ọchị nwaanyị jewalụla onwe so ọ na-akwazi akwa nwatakịrị ọkwara akwa na-ayiri akwa ọ ya bụ na ọ dakporo n'eziokwu because dede na-asị na omenya na nwoke emenya ọ na-atụgoro Imo steeti na nwoke emenya na ọma na omenya na ọya emedi ya o mechala ya because o nwere abụ na odogwu ekwuniziri na ọtọ ọ chọzi ya wee asị na ọ bịaziri ruo ịbazia nwatakịrị n'ime shọpụ ebe ọ na-akwa akwa nwatakịrị wee je kpọọ ndị uwe ojii welie enye maka ndakpo kịta ọkpọazi dede ụnyaahụ mụ na dede nọ ọ na-akpọzi asị achọ ọnụ ndị ihe na ezigbo like o kopụtara ike agwụ ma ha achọ ka ọ nwụọ mmewetara unu update ma ọ bụ na dede chọta ọwọsev o kwukwara about ka o si nọrọ ebe a ịma ma ọ ebu n'onwe ya nke a gbasara ya ifuge ya bụ na nwaanyị obodo na-egbururu ụmụ nwoke Igbo ebe a ha ya egbughị egbupụrụ di wee na Naijiria kpogote ya ebe a dika dị ndụ gị na dika nọkwara obodo a fa ka ya egbuli di ya because na provided na fa na ebe a gị na di bikwara ebe a iche na di ya nara ejekwa ụmụ nwaanyị obodo ọnwụ nọ nso n'ebe ụmụ nwoke Igbo nọ